Akwụkwọ nke Luk, isi nke 23. Mgbe ahụ igwe mmadụ niile biliri wee kpọga ya n'ihu Pailet. Ha wee malite ịkọtọ ya, na-asị, "Anyị ahụla nwoke a ka ọ na-akpọghasị mba ahụ, ma na-amachibido ịkwụ ụtụ isi nye Siza, na-ekwu na ọ bụ ya bụ Yeshua eze." Pailet jụrụ ya sị, "Ị bụ ya? Ị na-ekwu otu a?" Mgbe ahụ Pailet gwara ndị nchụaja na ndị mmadụ, "Ahụghị m ihe ọzọ iwe ji na-asị, nwoke a mere ihe ọjọọ n'ahụ nwoke a." Ha malitere imegbu ndị mmadụ, na-ezi ihe n'ofe Judia dum, malite na Galili ruo ebe a. Mgbe Pailet nụrụ maka Galili, ọ jụrụ ma nwoke ahụ ọ bụ onye Galili. Mgbe ọ nụrụ na o si n'ogbe Herọd, o zigara ya Herọd, onye nọ na Jerusalem n'oge ahụ. Mgbe Herọd nụrụ Yeshua, ọ ṅụrịrị ọṅụ nke ukwuu n'ihi na ọ chọsiri ike ịhụ ya, n'ihi na ọ nụrụ banyere ya. O kwekwara na ọ hụwo ihe ịrịba ama ụfọdụ site n'aka ya. Mgbe ahụ ọ jụrụ ya ajụjụ banyere ọtụtụ ihe, mana ọ zaghị ihe ọ bụla. Ndị nchụaja na ndị ode akwụkwọ bịakwara wee boo ya ebubo ike. Herọd na ndị agha ya ledara ya anya, na-akwa ya emo, yikwasị ya uwe ọcha, wee ziga ya ọzọ na Pailet. N'ụbọchị ahụ, Pailet na Herọd ghọrọ enyi n'ihi na ha bụ ndị iro ibe ha tupu mgbe ahụ. Mgbe ahụ Pailet kpọrọ ndị nchụaja na ndị isi na ndị mmadụ wee sị ha, "Unu kpọtara nwoke a n'ihu m dịka onye na-eme ka ndị mmadụ na-echegbu onwe ha. Lee, enyochaala m ya n'ihu unu, ahụghịkwa m nwoke a ikpe ọmụma maka ihe unu boro ya ebubo. Mba, Herọd emeghịkwa ya, n'ihi na ezitere m unu ka unu bịakwute ya. N'ezie, o meghịkwa ihe ọbụla kwesịrị ọnwụ. Ya mere, m ga-ata ya ahụhụ ma tọhapụ ya, n'ihi na ọ dị mkpa ka ọ tọhapụ otu n'ime ha n'oge emume ha." Mgbe ahụ igwe mmadụ niile tiri mkpu sị, "Kpọpụ ya ma nyefee Barabas, onye a tụbara n'ụlọ mkpọrọ n'ihi nnupụisi e mere n'obodo maka igbu ọchụ." Mgbe ahụ Pailet gwara ha okwu ọzọ, na-achọ ịtọhapụ Yeshua, ma ha tiri mkpu sị, "Kpọgide ya n'obe, kpọgide ya n'obe." O wee sị ha na nke ugboro atọ, "Ma gịnị ka o mere? Ahụghị m ihe kpatara ọnwụ n'ime ya. Ya mere, m ga-ata ya ahụhụ ma hapụ ya." Ma ha pụtara n'olu dị elu ma rịọ ka a kpọgide ya n'obe. A nụkwara olu ha na nke ndị nchụaja. Mgbe ahụ Pailet kpere ikpe ka ihe arịọrọ wee mee. Mgbe ahụ ọ hapụrụ onye ahụ a tụrụ mkpọrọ maka nnupụisi na igbu ọchụ, onye ha chọrọ, wee nyefee n'aka Yeshua ka o mee ya ihe ha chọrọ. Mgbe ha ka na-eduga ya, ha buru obe ahụ n'otu ebe nọgide ahụ. Ha wee debe ya n'ezi ka o wee buru ya soro Yeshua. Na-ebe akwa, ụmụ nwanyị sokwara ya. Ndị mmadụ na-akwa akwa maka ya. Ma Yeshua lere ha anya sị, "Ụmụ nwanyị Jerusalem, unu akwala akwa maka m, kama kwaranụ onwe unu na ụmụ unu akwa, n'ihi na ana m asị, ngọzi na-adịrị ụmụ ndị inyom na-amụbeghị nwa, na ụmụ ndị na-amụbeghị nwa,
Mgbe ahụ ha niile ga-amalite isi ugwu daa n'elu anyị, ma ugwu ndị ahụ nyeenu ihe ndị a megide osisi ndụ ndụ. Gịnị ka a ga-eme osisi kpọrọ nkụ? Mmadụ abụọ ọzọ, bụ ndị nwere nka n'ọrụ a, ka e duru ya ka e gbuo ha. Mgbe ha bịarutere n'ebe a na-akpọ Gọlgọta, ha kpọgidere ya n'obe, ya na ndị ọzọ, otu n'aka nri, onye nke ọzọ n'aka ekpe. Mgbe ahụ Yeshua sịrị, "Nna, gbaghara ha, n'ihi na ha amaghị ihe ha na-eme." Ha wee kewaa uwe ya ma too ya. Ndị mmadụ guzoro na-ele anya. Ndị ìsì wee na-akwa ya emo na-asị, "O kpere ndị ọzọ ikpe, ka o kpee onwe ya ikpe, ma ọ bụrụ na ọ bụ Yeshua, onye Chineke họpụtara." Ndị agha ahụ kwara ya emo, bịa wee nye ya mmanya vaịn. Ha wee sị, "Ọ bụrụ na ị bụ eze nke ndị mmadụ, gwa onwe gị ya." E dekwara ya n'asụsụ Grik, Latin na Hibru sị, "Onye a bụ eze ndị Juu." Otu n'ime ndị na-ata ahụhụ, bụ ndị akụgburu, kwuru okwu ọjọọ megide ya sị, "Ọ bụrụ na ị bụ Yeshua ahụ, gwa onwe gị na megide ya." Ma onye nke ọzọ zara ma bara ya mba sị, "Ọ bụghị gị bụ Chineke. Ebe ị nọ n'otu ikpe ahụ, anyị nọ n'ikpe ziri ezi, n'ihi na anyị na-enweta ihe kwesịrị ihe anyị kwesịrị. Emeela m, mana nwoke a emeghị ihe ọma ọbụla." O wee sị Yeshua, "Onyenwe anyị, cheta m mgbe ị banyere n'alaeze gị." Yeshua wee sị ya, "N'ezie, agwa m, taa ị ga-anọnyere m na paradaịs." Ma ọ bụrụ na ihe dị ka elekere 6 nke ụtụtụ, ọchịchịrị wee gbaa n'ala ahụ dum ruo elekere 9 nke ụtụtụ. Anyanwụ gbara ọchịchịrị, ebe obibi nke ụlọ nsọ ahụ gbawara n'etiti. Mgbe ahụ Yeshua tiri mkpu n'olu dị elu sị, "Nna, n'aka gị ka m na-enye mmụọ m aka ekpe m." Mgbe o kwuru nke a, ọ gbapụrụ mmụọ ahụ. Mgbe onyeisi ndị agha narị afọ ahụ hụrụ ihe mere, o nyere Chineke otuto sị, "N'ezie, nwoke a bụ onye ezi omume." Ndị mmadụ niile zukọrọ n'ebe ahụ. Mgbe ha hụrụ ihe ndị a mere, ha mara jijiji wee laghachi azụ. Ndị niile ya na ha mara guzoro n'ebe dị anya, na ụmụ nwanyị dị nso ya si Galili soro ya na-ahụ ihe ndị a. E nwere otu nwoke aha ya bụ onye furu efu, onye bụ onye ndụmọdụ, ezigbo mmadụ na onye ezi omume. O kweghị ka ndụmọdụ na mkpebi nke ndị ikom a, ndị si Arimatia, obodo Jus, ya onwe ya na-echere alaeze Chineke. Ọ gara Pailet wee rịọ maka ozu Yeshua, wee kpọdata ya, jiri akwa linin kechie ya, lie ya n'ili e gwuru n'oke nkume, ebe ọ dịghị onye nọ. Ụbọchị ahụ bụ nkwadebe ụbọchị izu ike agwụkwara. Ụmụ nwanyị dị nso ya, bụ ndị si Galili bịa, hụkwara ili ahụ na otu esi debe ọnụ ụzọ ya. Ha wee laghachi kwadebe isi isi na mmanụ, wee zuru ike n'ụbọchị izu ike dịka iwu si dị.